obodo UK. Ogini na nwa ya. Hey, inube. Hey, kwesịrị ịnụnụ. Oh, ịnụghị na asị na ndị Igbo na-akwado mmemme. Nke ndị Congress of Igbo Leaders nke United Kingdom na Ireland. Oh, ya nụnụ. Akpọrọ ya Igbo Festival of Art and Culture. Oh, ịbịa na IFAC na aha mkpirisi. Oh, ya na ịbịa na ọ ga-akpọtụ. Ịkpọtụrụ ndị enyi nwanyị. Gịnị ka iji nwanyị? Asị ndị eze na ọzọ, ndị nze na ọzọ, ndị eze, ndị igwe, ndị ogbu anaghị n'obodo, ndị chifu, ụmụ nwaanyị niile, ndị nwa ahụ ke nkwado ukwu, ndị ekike ha na-ada ụda. Onye ọbụla nwanyị aka na-akpachi akwa ya wepụta ịkwadobekwara mmemme a. Gịnị? Ịhụ ha akwa m ka ndị akwadosichana m ike weta ihe ndị Igbo ji eke ekike dị. Ụbọchị ahụ ka a ga-ama ndị akwachiri ike n'ukwu. Ihe a jiri mara ndị Igbo ga-anọ. Gịnị ka iji nwa ya ekwu? Mmanya ji mara ndị Igbo ga-anọkwa ya. Egwuregwu eji mara ndị Igbo a ga-agba mgba n'ụbọchị ahụ. Amara aka mara ndị akwachiri ike n'ukwu. Nna anyị biko ndị ebe a na-eme nna. Ebe a ga-anọ mee ya bụ na Jubilee Park nke dị na Enfield. 10th Jubilee Crescent London. 897 Jubilee Park, Enfield. Ebe a ka ọ ga-anọ. Biko ndị mgbe ọ na-ebido, ndị mgbe 16th of July, kwadoro akọ 16th July 2022. Ịnụkwa anyị. 2022, ya kpọtụ. Ihe nke a ga-adịkọ. Mgbe ọ ga-adịkwara eme bụ na ose etigo. Na ọkụlọkụ kụọ 11. Ụbọchị ahụ ana m ahapụ gị agbaje ka mara ihe a na-akwa m ga-ebu gị agado. Anyị ejebe ose etigo nna anyị. O bido na elekere 11 nke ụtụtụ. Ya kụọ kpem na elekere 7 nke mgbede. Onye ọbụla eri ego akpọrọ ụmụ gị, kpọrọ ndị enyi gị, kpọrọ ndị ọcha, kpọrọ ndị onye ọbụla buru foto pụtara, buru vidio pụtara. Biko ndị elekere mgbe eji eme ya, kedu elekere mgbe eji eme ihe? Ọkwa m na-asị ya 11 ọkụ ha na 11 kpọmkwem n'ụtụtụ. A ga-enude eruo na 7 nke mgbede. Ndị na-ewetakwara werekwana amara ọkwa ndị Congress of Igbo Leaders. Biko anyị ga-enwekwa ndị Igbo a ga-enwe ebe ahụ. Ndị ka nkọ. Daalụ. Kwado. A ga-ahụ m. Daalụ.